Akwamuna chimusaga nenu wanu Oninya chukunya lumuka mujaga Shiomale Akwamuna give for life Ewu Ogono bandu na lusikenu Omayaka nyenado Mayo wisdom and understanding Omayaka nyenado Okwajodolu oneka muga ponu Akwalele kamu nebe Ichu wabo Okwamuna chimusaga Ijawele Okwayaka nyenayo Aijebe Ainaba Aijebe Ainaba Ufobika ijejona Nanu wasi adenu Imaline chiga bono Amalizele Eye no edozele Dobra vostra. Ok, che rimane me. Inyana metawo. Ambassador Kachako vostra. The media 10 years anniversary. I was having to was double. And I am going to one and buy. We want in a fact. Have no stop. Outside Austria. Everywhere. I'm going on a buy. Okay. I am going to have I know never chili. What was in car? What was in car? I am going to go and have you. I don't hear me women who don't want to walk. Why are the people who don't want to walk? Why are the children who think that? My two sit the go on. 10 years, 10 years, one of the secondary school. And something that lasts for 10 years. They say that marriage lasts 10 years. All new people. Ụfọdụ na-asụ ahịa ọ bụrụ ibe baji eme ibe ụfọdụ na-esu oyi ọ bụrụ ibe baji eme ibe ewuji mmiri ụfọdụ ụmụ nwanyị na-agba achanwụ ọ bụrụ ibe baji eme ibe ị na n'oge mbụ na-ekwuwe some guys na-atụ ọrụ ọ bụrụ ibe baji eme ibe ụmụ nwanyị na-atụ ụgwụzi ọrụ jei obodo ịdọnta ya ị na n'ugbo n'ụlọ ehihie everybody wants to have minelu anya ụfọdụ n'ime ha na-agba ọsọ n'ọrụ obolite ihe kogogo obolite ihe kogogo anyị debe edebe anyị naba anaba anyị debe for 10 years, non nnukwu ife ka ọ and obere nwa mego 10 years na akwado ịba secondary school.
anyị na-ekele Chukwu tosidebe onye ọbụla ndụ ọ ikpe aṅụrị ka ọwụ nye anyị etiri obodo tata ekike gị Chukwu njem ọnụ asị m unu kene n'odogwu njem ọnụ mmiri a na-akọ n'ebe ọ na-akọnụ ndị asịrị na-asị na nkịtị isi n'ọfịs ịfụta n'ọgbọ ka ị na-ekwu ekwuo gịnị n'abalị a years adịghị ebe anụ maka na di na nwunye nọrọ for 10 years ọ bụghị obere ibe ka and nwata na-eme 10 years na-akwado ịba secondary school Chineke wee debe onye ọbụla ndụ ahụju onye ọbụla mma ọ ife nnukwu obi aṅụrị ka okelu ndị a na-eme expect tata anyị ga-eme ụwa niile expect ọsọ niile ya bụrụ ụlọ tata ebe ọbụla ya nọ ma ndị Germany ma ndị Switzerland ma ndị ebe ọbụla n'ụwa niile nọ ebe ata so kwa ya bịa ya anyị ọlọ ya rutebe onye ọbụla onye ebe eruchata 1,000 people aka anyị kwado so na anyị dị happy na-ekene Chineke n'ihe niile o mere anyị n'ogologo ọrụ niile anyị nọcha n'ụgbọ ọrụ iri wee ka anyị kpọọ ndị ụmụnne anyị ka a soro anyị wee gorie nye ka nọkwa n'udo maka o nwere organization ya ha bido taa o mechi ha gbasa otu ka ọ dị o nwere ofu onye okwu Judas abata sụsasị ebe na-anọrụ na 10 years na-ahụkwa onwe ụnụ n'anya ọ bụghị obere ibe gosi na Chineke kwadoro ya Chineke kwadoro ọnọdụ anyị kwado ọdịmma nwa kwado ọbụghị ambasadọ anyị fụ nwaanyị n'anya n'ihu nwanne onye mejọ nwanne gbagharịa sị nwanne gbagharịa ọ wee na-agarị n'ụtọ ọwụwa nleta agara ife eji agbara elu ọ dị ife eji agbara elu n'ezinụlọ maka afọ nna so na afọ mmasịrị ya adị na-ekenekwu ugwu nwa n'okpula nwa nne ya aka onye na-eche onyonyo n'ọdụ ụka ewu na abịa bịa niile abịcha agụrịla ma nnọrọ na oyi n'obodo na-ekene ngiri na isi bịa anyị obi dị anyị ụtọ nnọọ nwezi na Chineke gị personal anyị na-represent ndị akụkọ TV ọ ka ọ dị si n'ike anyị kwuru n'azụ ọ nụrụ kwanye n'azụ anyị kwuru n'azụ eze taya eze si na Chukwu na dịkọ ọcha isi ebe nnukwu ahụ anyị ekele daalụ eze si na ebigi nwa nwanne na amara oji daalụ hinne kedu nke a na-eme tata ọbịbịa ya na-eme na a na-eme ndị abata na-eme jenjis ụbọchị anyị chọrọ ka amaghị bịa na mmadụ na ihe na-eme anyị na-eme ọfụma ihe ọcha pis na gọbọ ihe a sị na na-eche ma ndị esi Germany ma ndị esi enwe ndị isi Germany abịasa ebu ma ndị isi England na-abịa ma ndị isi Turkey abịa ọ bụghị obere ibe ihe nwanne m onye mana asị na organization mgbe nke abụọ bido after 1 year ọ kwụsasịa nke a dị oke ya ihe ọchị ya mens nọ ya ya nwunye ya na-eme ihe ndị mpi anya taa na obodo a na ihe na-eme dị oke ebe ọ last go for 10 years o gosi na Chineke kwadoro ya ọ ga na-akasị onye si na ọbụtara gị adị iwepụ ya ya akwụ na yes ọ dị mma daalụ hinne nke nkịsa na-etu gị ebig nwanne ya na-amara oji ebig nwanne ya na-amara oji nwanne anyị na-amara oji nke mbụ ite atọ nọt daalụ hinne anyị kelere ndewo ụmụ nwanyị na-atụ ụgbọzi ọrụ jei obodo ịdọnta ya ị na n'ugbo n'ụlọ ehihie everybody wants to have n'elu anya ụfọdụ n'ime ha na-agba ọsọ anyị bụ ịma na onye nhazi ka ewu anyị na-eme awọde ihe advasari so n'anya gị fụ na anyị ọsọ na-ahazigasị mmanya na-etinye nchekwu na mgbe ndị ọbịa mere invite ga-abịa trisa ebekwa na ha ihe pụtasị na tebụl ọ bụghị na-achọ ihe achọ mba onye na-emetụgode n'ọnụ ya bụ ife ka anyị na-eme kịta ka o wee na-aga n'anya ya n'anya asị m na organization nọgoro for 10 years ọ bụghị obere ibe ka ọ bụrụ obere ife na nwa mego 10 years akwadobe ịba secondary school nke a bụ dịka ọsadebe gụrụ ya nwatakịrị gbara dị ga bụrụ obere nwa
so no o nwere organization ya after 1 year akụsasị ya mana unu ka nọkwa n'udo wee ruo 10 years gosi na Chineke kwadoro ya a na-ahụtụkwa onye ọbụla ka dịkwa ndụ etu ekwu ya ka ọ dị so ọ mmemme iji wee kele Chineke inwe aṅụrị bịa ri ya bụ ọbịa alụ anyị kelere nke ka na-etu gị ife na-etu mgbe arụbara eze ama na nnobi ọ kara aka iruru eru nwanna daalụ ebe ị nọ everything na-atọ ka na ndị asịrị na-asị na foto isi n'ọfisi ịfụta n'ọgbọ ka ị nene ịchụọ madam ọ bụghị na onye ga-ebinụ one day you go tire one day you go ala from you burn it on to ndị ga-abịa iri ihe ka ha rikwe ihe dị mma ka mmadụ ghara ịtata ọchịcha ọ bụ ndị China asị gị na ị ga-ata ọchịcha so kedu ka a na-etukwara gị nna nwere m aha a na-etu m ọ bụ ọbụghị nwa Chineke enwere ihe a na-etu m oke gịkwa n'afa gị aha m John onye ọ ga-enwerịrị afa nna gị etugodo gị afa nna gị ọ bụghị ife ọjọọ ka ọ bụ aha m Thomas Longinus oke daalụ kedu ife a na-eme ka igwe anyị ha na-eme tata ihe a na-eme tata a na-eselebrate ambassador 10 years ọ bụ obere ibe so anyị nọgide nwata nọgoro ruo 10 years a na-egori ya secondary school group ọgarụ ha na-ere na-asa ihe a na-akwara ya new uniform after this 10 years another level okporo na-aba ọ bụ obere ibe ọ ife anyị ji ekele Chineke ọkwa ihe anyị na-eme today so bụ ndị ọbụla bịa ọkwa celebration of life ị nọrụ na 10 years enwe ife mere onye onye ọbụla bịa so ya so onye ahụ anyị na-eme n'ụzọ obere ndị apụtala ihe onye ọbụla hụ ya na ọwụ ihe na ọwụdị ihe nzuzozi ọ bụghị ihe nzuzo na ndị na-abịa ma ndị si obodo dị iche iche abịa ọ bụ obere ibe ọwụ ka ha tụnabịa nwere ya ọkwa na anyị hụ na ọwụ ihe dị mkpa ihe nwoke toru ka ọ na-eme so ya dị nsogbu adịghị anyị kelere ya darịghị nne nsogbu adịghị ya anyị na-eme edebe anyị na-ara arara eze anyị na-eme edebe anyị na-awele Baba Lotija Sele Baba Obi Royce Derek Deji Thank God you are on your money Akunwa for Okwo someone to believe Original root boys of Cape Dance Okay, you nwere ike ịgwa anyị ihe a na-eme tata? Tata our ambassador. And how many years? Yeah, 10 years. But I carry 10 years. Ọ bụ obere ibe. So, but I do run 10 years. The ambassador na-ekwu okwu ya. Mgbe o bidoro, Ikenga n'Ọka. I with an ambassador. Mụnwa dị among ndị sobi na ambassador. Ọnwa anọ ngele, ọ ga dị, ọ gbalịrị ọfụma. Okay, kedu ife anyị atọ n'ugbo. Ọ nọrụkwa na ambassador, but Ike Chukwu wegozie ebe ụlọ ọnụ. And
here na one ambassador n'ụzọ. So one day today, ambassador kpọkọrọ ụwa niile na igwe na-abịa. So ihe ahụ nye Chukwu dowere onye ọbụla na-eme ihe ọ kwụrụ ọtọ aka ya dị ọcha. So nwanne onwe ihe chọrọ ịjụ m na ambassador. O gosiri na ibe Chukwu debere because ihe mere 10 years gosiri na Chineke kwadoro ya. Ọ bụrụ na ike aka mma na after 1 year onye ọbụla agbasasị. Because ambassador na-aka akọ ya o mgbe anyị lụchara ọgụ anyị na-alụ ọgwụ ọgwọ o mgbe ọ nọ ọ wụrụ mụnwa na ndị ọnwa ọgadi na agbarịchangele na zubike zubi anyị dị 5 anyị na-eme ya anyị megidere ya today okwurugo ọtọ and onwe ihe ga-emekwa ambassador daa n'ụwa ọgbọgọ so biko nụ onye ọbụla bịara ihe a ka okulu daa ihe ọ chọrọ everything was free one of the easy maka like tere here ịghọta onye ọbụla bịa rie ṅụọ ichefu anyị nọ here anyị kwụ here ọgụghọta adago already anọ na hotel anyị kwụrụ ụgwọ ya anybody ma ndị si Salzburg ndị Linz akwụrụ ụgwọ ya anyị kwụrụ ụgwọ anyị mere ha invite officially ọwụrụ phone anyị jere grant ụkọ ihe niile a chọrọ ọnwa dị ndụ ọnwa nọdị a agbarịcha ngere anyị gba moto si ihe aje grant ụkọ ihe niile a chọrọ onye ha anọ ndị wee na-abịa kọmi so onye ọbụla si ebe o si na-abịa ka Chukwu duo ya bata ebe a na-ada ka Chukwu dịkwa ya na-alaghachikwa ya m na-ekpe ndị ahụ Jesus Christ. Amen. Amen. Daalụ hinne. Nwanne. Daalụ. Ya.
anyị ga-anọkwa 20 anyị ga-abanyekwa 20 by 50 so anyị chọrọ ị na-ekele Chineke ka onye ji efu aka mee o gosi na Chineke kwadoro etu aka ọ dị ya gazie kwadoro ine ya gazie ihe eri ọma ya gazie daalụ
na Ọ na-agakwa. ọ na-aga nwayọ nwayọ Ana m afọ aka ọrụ. ya na-emenụ anya na-atụ mbụ n'ọbịa Of course. Ịnọ n'ọgbọ. okwu ụbọchị ọmata ewi Ọ gbatago ebe. Ọ gbatago ọ ya agbatakwu. ọ mba ka ọ bụ ebe Ọ ga-agbata. ọ ya bụ ebe Ọ bụ ebe a. ọ bụ ebe
Austria Union, Ungwa Union, Enugu State Union in Austria, the road ambassador from Austria, Heart of Gold ladies, Iwa, Igbo Women Association Union, Rimba Law Union, Umaria Union, and the Good Auto Dealers Association of Austria, Rubisi Union, Igbo Union, Ghana Bombise Union, Ghana Farusi Bise, Good Chief, Vitus Wachuku, Odogwu Loweya, you are very much welcome. He's the royal father of today's occasion. So I can hear Sopuru Ambassador Cultural Club of Austria is celebrating 10 years anniversary under the distinguished chairmanship of High Chief Owa Oyoko, Owa Uli, Owa Ambassador, Owa Vienna. And of course, his vice, High Chief Amarusia Gene, one of Uzama, High Chief Amarusia MC Godimas Nenegi, our secretary, Chief Mike Lubeck.
Thank you. Yes. While Dr. is making the loud noise, we are expecting the main DJ for today. He will be arriving in the jiffy. While he will be arriving, we are also expecting a lot of us here. This place will fill up with people this evening. This anniversary is going to be one of the best in Vienna, Austria. Yes, because this particular union organization is one of the biggest, the greatest, unparalleled, the greatest ambassador. That's how we do it. We are prepared. We are prepared. Yes. My bad. I just tried to wake you up. My bad. Please, to just cut the short story long, I will call up our brother. Before I make the necessary introduction later, let me call one of our brother, a chief in this land, a chief from where we are from, to lead us in an opening prayer this evening. So ladies and gentlemen, I am calling out Chief West Ibrahim. Chief West, please, we want you to lead us in this opening prayer, and after that, we do the necessary things. Thank you so much, ladies and gentlemen. Please, you may stand up on your feet. Edema ezi Chineke, eluigwe na-ama, ụwa na-asị ma, edema ezi Chineke. Yes, we, your children, have gathered here today to give thanks and praises for your children, Ambassadors Club of Vienna, who have succeeded to be 10 years today. It is not easy. They have their times of troubles, but they succeeded to be here. We thank God for today. We also thank God for making you healthy to attend this occasion. We pray that all the things we're going to do today to be blessed. All we're going to eat, all we're going to drink should be a blessed day. Those who are still coming on their way, God should guide them to come. As we do this occasion, it should end in praises. Amen. There shouldn't be any problem of any kind. All the food and drink will be for nourishment. And what we pray mostly is health. And anything we put our hands in should be blessed in Jesus' name. Amen. We're praying God to guide and protect us. Be with us. Guide Ambassador Club. Let us be here to protect their next 10 years, this 20 years. In the end, our Lord will get praises. This we pray, and more other blessings, in the name of the Father, and the Son, and the Holy Ghost. Amen. Lord, you are the most.
have never started recognizing. So to the guests I've never mentioned your name, please don't be offended. We are just starting. We are just starting. So we'll kick off in a jiffy. We are just waiting for a little click. Then you will see this place will be bubbling. We have a lot of plans for every one of us here. We are all going to enjoy this evening. So sit back, stay tuned, relax. I'll be back in a jiffy. Don't go away. The great ambassador, Vienna, Austria. They invited so many communities, ethnic communities also. I will want to recognize them one by one. So, before I do that, I want to give a round of applause to our cameraman, Mr. Ugochukwu, the ex-colorman of Vienna. Yes, colorman, a round of applause for him, please. That's how we do it. That's how we do it. I will recognize every one of us here. Alright? Yes. You see, before I told you we are waiting for our DJ of the day. We have two great DJs this evening. I've introduced one. So the main DJ for today's occasion is DJ Jakarta in the house. Make some noise for DJ Jakarta. Yes. DJ Jakarta, you're welcome. We are ready for you this evening. So I want to recognize the great royal parliament. The great royal parliament. Where are they sitting, please? Can someone show me where they are sitting, please? Please point to me where they are sitting. Yes, yes.